Di Family Ep7 ekene muno eji m n'aka na gị ezinụlọ gị n'ụlọ na si mma aka bụkwado ụlọ nwaanyị nkasi mmadụ onye nta akụkọ gị na Igbo Amaka TV Igbo niile asị nke ahịa na-asụ n'ala Igbo kọstala anyị mma ise ana m anabata anyị ọzọ tata na agba nke 7 na nye bụ njem nchekwa ezinụlọ Safe Family dịka nnesi ekwu na nye bụ ije dịle mụ na nke na anyị ga-aba na ezinụlọ anyị dị iche iche mekene chedozie ya mee ka udo na ịfụnanya mekene bata nya bụ ka anyị na-eme program a ifụna nwunye di ga nwanne ga nwanne nwunye nwa ga nne ga anyị na-ahụzi akpọ ihe megịnị na-ejije mee udo maka na ị ga-esi ebe a wee mata ebe mmiri si wee megịnị si wee bụ opi ụgbọgụrụ metin ụmụnna anyị na-azị aga be nna ga na-achụ gị ọsọ ọ ya akwụsị ịchụ gị ọsọ ma ị ga n'iru dịka si ekwe na nketa bụ agba nke 7 ya maka